nke dị etu a ana m ekene gị wee na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. O webụrụ etu a ka nsị anabata gị n'ihe omume anyị nke taa bụ Ka Osi Mee n'Ogwumba Television. Taa wee bụrụ Tuesday ahịa nkwọ mkpụrụ abalị ise n'ime ọnwa 12 n'afọ 2023. Eji m aka na imere ọfụma ebe ahụ ịnọ. Ịmara gị na ihe omume Ka Osi Mee bụ ebe anyị na-agụpụtara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị. Eji m aka na ịdị njikere isonyere anyị taa. Aha m bụ Emilia Onyechinwokwu. Kpọọ m Adaọlaedo. Dịka isi wee mara, mụ na onye isi ozi n'Ogwumba Television ka na-anọrịkwa Maazị Mike Onovo. Biko kene ọhaneze. Igbo daalụ nọ anyị abịakwa ọzọ. Anyị tụrụ anya na dịka unu si anọnyere anyị na mbụ unu ga-anọgịkwara anyị n'ụbọchị taata dịka anyị na-ene anya n'etu gbasara akụkọ dị iche iche bụ nke mere n'ala anyị. Ka anyị gaa n'ihu. Dịka isi wee mara na Ka Osi Mee ka anyị na-akọrọ gị ihe gbasara akụkọ ka o si wee mee n'akụkụ gị n'obodo anyị n'ụwa niile, mana ọkachasị n'ala Igbo bụ anyị, maka na ihe gbasara ala Igbo ka anyị ji wee nọrọ ebe a. Akụkọ mba anyị nwere ebe a taa bụ maka ihe na-eme na Kaduna, maka na ka o si wee dị anyị tetara ụra wee na-anọ n'igwe ndị mmadụ nwụrụ ebe ọ dị ukwuu na Kaduna. Ọ gbasaghị ndị Igbo mana ọ gbasara obodo anyị bụ Nigeria. Nke a mere ga-eji wee tinye ọnụ na ya. Akụkọ a wee na-asị na outrage as war plane kills 85 in Kaduna, a village bombing. Chifokwe anụ ọzọ. Nke na akụkọ a na-akọ bụ na o nwere ka o si wee dị, maka na asị nọ ndị amị ndị agha ka plane ha ji wee na-efefe ka ihe ha ji wee mee. Nke a wee bụrụ na Tudunbiri na Igabe local government area na Kaduna ka ọ na-eme. A wee sị na mmadụ 85 nwụrụ anwụ ka ọ dị ugbu a. Ya bụ na etu anyị nọ ugbu a na a na-eni mmadụ 80 n'obodo Kaduna. Ọ bụrụ ihe gbasara amaghị m ka gasị na-azụghị ndị ahụ ọfụma ma ọ bụ na-enye ha akụrụngwa ọrụ, maka na ị maara ọ bụrụ na ị baga ụgbọelu ị ga-ama na ị nọrọ n'ụgbọelu na mmadụ na-adị ka idide ịma mfụcha ọfụma. Ya bụ ọ bụrụ na ha enweghị akụrụngwa a ga-eji yochaa ọfụma fụ ndị nọ n'ala tupu ha atụwa anya bụ bọmbụ. Ọ ya nwere ike ibute na a ga-anọkọta onye nkịta akpọrọ nche ahapụzie ndị ochi ọ ga-achụ wee gbuo onye nwe. Ya mere na anyị na-ayọ ndị isi ọchịchị biko si nebere okwu anya. Ọ bụ na nwa mgbe ka amaghị akpụ isi ka ọ bụ na agụba adịghị nkọ. A na-elebara anya ka ọ dị ugbu a. Onye isi ala ọ nọtago na Dubai ebe ọ gara. Ọ nọgodo na Dubai ebe ọ bụla ọ nọkwa ọ na-etinye ọnụ ihe na-eme na anyị kpọdoro isi na anọ ọ sigosi nyocha ka mara ihe kpatara ụdịka ọnọdụ a, maka na ya bụ ihe ajọka. Dịka ọ dị ugbu a, o nwere ndị otu ezinụlọ ihe karịrị mmadụ 10 na-ahapụ n'otu ezinụlọ. Ihe nke a jọgburu dị nsigbu nkape n'isi. Ịmagoro na ihe dịka ọ na-adị na obodo anyị tupu echi ga-adị tupu agaghị abata echi na nwanne echi a ga-echefukwa nke ahụ. Mbọsị ọzọkwa agbakanye nkwa bọmbụ abụghị ihe a na-atụ aghara ịtụ ahịa. Ịnọkọta isi na ị na-achụ ndị Boko Haram, eji na-achụ ndị Boko Haram, ị ga-atọpụ bọmbụ ugbo na nri mmadụ 8. Ya bụ na ndị na-ere akpati ozu ahịa ga-agara. Ọ dị m ka ahịa eji ha akpati ozu iri mmadụ, mana biko ka anyị si ndị o mere biko onye ọbụla dịwe ọzọ emena ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dịka ibe ebe a wee na-asị IPOB ESN commander killed as police raid terrorist camp in Imo. Ịmana ihe na-ada n'Imo steeti kemgbe wotigbuo ozugbo. Onweghị ụbọchị itetere ụra ka ị wee nụ na ihe ọma na-eme n'Imo. Amaghịzi m ihe na-eme na ka o si wee dị kịta a sị na egbugbu onye isi ndị IPOB ya na ESN a na-akpọ Ebube Virus na ha egbughị ya maka na a na-atụ anya na o so na ndị so n'ihe a na-eme na tigbuo ozugbo a na-ada ebe a kemgbe. Ọ nwụrụ nke anyị nụrụ ịma na ihe ọbụla mere kịta akpọghị ya IPOB akpọ ya ESN. Enweghị onye ma nke bụ eziokwu. A na-akpọ ya na-asị na unknown gunmen. Ihe niile na-eme bụ unknown gunmen. Nwa ozi onye mara nke bụ akpọkwana ha terrorist. Anyị makwa na enwekwara ndị batara na ọ nwere ụmụaka isi na-adịghị mma bataziri jiri afa ndị ESN na unknown gunmen na-emejazi ndị mmadụ. Ya bụ na ihe a ofu bụ na ha ihe nwee ịkpọ ndị a terrorist. Ọ dịghị mma ịchọwa terrorist ịgbago n'ugwu ebe a na-eme ihe na anyị ma ebe nwere terrorist. Kama na ndị be anyị enwere na adịghị mma na be anyị bụ o doro m anya na enwere n'ọwụ oke dị n'ụlọ gwara nke dị n'ezi
na azụ dị na agịga ya bụ na ya bụ ihe na-ekwesịrị inebe anya. Imo steeti aghọọla ebe a na-egbu gbuo onye a sị na-egbu ka mkpụrụ obi izuru ike na ndokwa na ọ bụrụ na ị metara ihe izu ike ọkwa na imeta ihe izu ike gịnị ịkwa mgbu mana ka anyị nụdebe akụkọ gbuo n'Imo steeti. Dịka m sikwe wee kwuo nka ga-ekwukwe ya ọzọ biko si n'ezie n'anya ka mara ebe mmiri si abanye opi ụgbọgọrọ maọbụ ọkpụ isi ama ha akpụkọ bụ agụba adịghị nkọ maka na ihe a na-ada adịghịzi mma. Unknown gunmen ya jidebe akụkọ adịghịzi mma na ntị. Ka anyị gaa n'iru. Ya bụrụ na ị chọrọ ịkụtakwu ihe gbasara akụkọ nke ọma ị gaa na leadership papers jegoro ya. Ọzọ dịka ibe ebe a wee na-asị property demolition 11 Enugu business owners sue Mba. Nke a na-akọwa na ndị na-azụ ahịa n'Enugu steeti mana ewepụtara ebe Peter Mba gọvanọ na-achị Enugu steeti na-achị itiwasị ụlọ maka na ọ nọchiri ụzọ ebe ahụ. Ọ na-achọkwa ọkọ tiwago mba aka na-achọ ibido mana agwago ndị nwe ebe ahụ si ha pụọ. Ndị agazi wega ya bụ okwu n'ụlọ ikpe ha na-ekwu na anọ ndị Nigerian Railway Corporation bụ ihe nyere ha ebe a ha rụrụ ụlọ. Ọ bụrụ na anyị Nzechukwu na aka na-achọ ndị a wee gawa ụlọ ikpe mana etu ihe si dị na Naịjirịa kịta nke ahụ ka magburu onwe ya na ọ nwere nke a na-eme n'ebe anyị bụ ị na-eteta n'ụtụtụ ị na-ahụ ebe bulldozer na-akụri nta akụri Igbo ya bụ mana ndị a na-asị na ndị railway resịrị ha ana railway ọ na-ere ana ọkwa na ebe ofu ihe ọ bụrụ na ekwu ebe a sikwukwu ebe a ị na-asị na railway resịrị ya ana ọ bụghị ike na-agba ngwa kpọta onye bụ railway resịrị ya ndị railway iliziri ha maka na ha si na oliz bụ ihe ha okwu bekee ha ji wee kwu ya. Nke a na-eme na Lagos nke a ha na-etiwasị ụlọ ndị mmadụ na ọ pụta na onwezi ndị nyere ha ya bụ ala. Ihe dị n'ime ya bụ ịma na ndị be anyị na ọ na-agba ego dị ara ero ụlọ n'ime ha na-agba anyị mgbe ụfọdụ ma okerekwu nwere ike ịkpọtagasị ngwa n'ọnya nna ya nweta ichefugo ihe na Ọsụọfịa ọ kpọtara onye ọcha gbuo ya wee ya na National Theatre na ọpapa ya nwe na nke a na ọ dị mma mana mkpakọ okwu a niile bụ biko Peter Okwute ndị Enugu biko ya bụ na egbu ọsọ ọchịchị anyị n'ezi ọbịakwachi nwaanyị ụlọ biko si n'ebe ya anya ikuri ihe na ndị mmadụ ụlọ arụ nara arụ si n'ebe ya anya ọ bụrụ na e nwere ihe a ga-akụri nata enenecha ya ọ bụrụ na a ga-akụri nata si chọrọ ha ihe si chọrọ ha cha iji wee mee ka ha tie ha aka n'obi mana ụmụ ihe anyị na-egosi ọtụtụ n'ime anyị na ọ bụghị ụlọ iji ego a na-asị ga anaba one esi ego na iburu na-atinye n'ime ya na ị kwesịrị ịdị na-ajụ asị ajụghị asị ndị ebute arịagharịa nwụ eziokwu maka ihe nkuri ụlọ a mmadụ rụchaa ụlọ kpatacha ewere ụlọ wee bịa kurie ya oke ihe mwute ka ọ bụ mana otu ọbụla n'Igbo be anyị biko si n'ezi anya dịka esi wee kwuo bụghị ọsọ ọchịchị anyị na-eru ọchịkwa anyị n'ụlọ ka anyị gaa n'iru. Ọzọ dịka ibe ebe a wee sị jakpa nke a bụ akụkọ mba ofesi na UK announces strict visa measures to reduce migration. O nwere akụkọ anyị na-agụ ụnyaahụ gbasara ndị dibịa oyibo ịhapụ Naịjirịa na-efepụsị mba ofesi. Kịta ka ndị UK na-ekwuzi na ha na-emezizi ihe ga-enye aka ka ndị mmadụ na-apụta obodo ha. Ha bụ nkịta ara gbacha ha nkịta ha bụ nkịta ara ha kpọchanalụ ndị isi dị mma ikekwe ọ bụrụ na enwego otu ndị agbụrụ ọpụ iwe ka si soro gawa asịzi na a na-eme ya ka osisi ike usoro ya ga-eji kpọbata mmadụ ha na-eji aka ha ọkwa mana na-eme nke US lottery a na-eme US lottery ebe ha ji ya kpọpụ onye ọbụla nwere isi na be anyị ihe ọbụla bụ na ị maara ihe eme abịa kpọpụ ga na-emeghị bịakwa ị gaa na soshal midia etu asị na Canada mba Canada na-achọ nka na na-achọ nka egwu ha na ịbara uru ha ga-akpọta gbacha ha nkịta kama na ọ ga-eri ego ihe ha mere ikekwe maka anụghị m ebe ha na-ekwu n'afọ a sụsọ afọ a na ndị emegoro interview application bụ 150,000 ọ karịrị ha niile bụ ego ka a na-akpata na-enye ha ego ka a na-akpata mana obodo ha agaghị eju obodo ha bịa ju n'ọnụ ma ndị ara ma ndị isi dị mma ha kachọrọ mmadụ gbacha ha ọ gaghị adịkwanụ mma maka na ọ dịghị ka obodo anyị otu ndị mmadụ na-apụsịsị ebe a ọ bụghị nke ọma ka ha ji apụ na ụfọdụ n'ime ha na-eme ha pụọ eje na-etinye aka n'ihe dị aṅaa n'obodo ndị ọzọ
ọkụ na-achasị anyị chasakwa ha maka ha na onwe ha so na-emebiri anyị obodo anyị. Eru ebe ahụ ihe ọbụla ha furu ha nwere maka ego ka ha na-akpa, ego ka eji hapụ ha ka anyị gawa n'ihu. Akụkọ ọzọ anyị nwere ebe a wee na-asị Tinubu's government treating Emefiele like a common criminal. Nigerian intellectuals threaten to protest. Ịma na akụkọ Emefiele ekwe ha agwụ. Ọ ga-agwụkwa na pastọ. Mana ọ dịzị ka ọ na-achọ iwe ndị mmadụ iwe kịta maka na ọ bụghị onye abụ onye mbụ zuru ochi ma ọ bụgodu na o zuru ochi. Ọ bụghị onye o nwekwe ndị na-eme ofu ihe ahụ ọ na-eme mana ha na-alafe. Nya ka ọ na-achọzi iwe ndị isi dị mma iwe kịta na-asịzi na ha ga-apụtakwu ire ohu wee bịa kwuo okwu maka ihe a na-eme Emefiele na ọ dịghọzikwa mma. Hapụta ilo gị na-eme. Asịghị m ikpe ha dị n'ụlọ ikpe mana ịmago na onye bụ onye oshi bụ onye ejidere. Eziokwu. Emefiele na onwe ya ihe na-enye nsogbu bụ na oche na echi ama mbịa wee sonyere oke soro na ngwere ma mmiri ọkọ na ngwere ọkọzi oke onye bụ onye na-enye ya ikikere maka anyị mara na onye isi bụ onye chịchara anyị kwue n'azụ mgbe ọ na-eme ya bụ ihe. Ọ bụ nwoke ibe m na-garụ n'onwe nọrụ na biya mgbe ụfọdụ oge obodo Igbo na-atara onwe kirishi na-afachara onwe ezi. Ya bụ na onye bụ onye kwue ya n'azụ ahapụ na ya kịta. Ọ bụrụ na onye ji ruru Igbo ọ ga-egwu. Ọ bụrụ na Emefiele mere ihe ise esoghị m asị mmadụ eme n'ihe na maka na anyị mara na onye bụ onye oshi bụ onye ejidere. Onye mebiri iwu bụ na ejidere ma ọ bụ na enweghị Abraham na nna. Ihe a na-ekwu bụ bikonu ndị asị na na-eme ngagharị iwe mgbe oge mgbe gara ngagharị iwe agbanwe uche gasị onye ọbụla na-abụ onye nke a na ịma na onye nke chịchara achịcha ntị na-egbu ya mana onye nke a amadụkwana ama m nke na-egbu egbu ya bụ ị na-agakwa. Ọ dịzị ka ọchịchị obodo anyị a na-eme onye nọrọ n'ọchịchị ọ na-ekwe na-ekwu ukwe n'ezi ya onye ahụ pụkwa okwu adagharịa onye bụ igwu ka egwu na-eso onye ọbụla bụ igwu ka egwu na-eso ọ bụghị adekwu ekwu. Ọ dị mma ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe na nke taa n'ihe omume Ka Osi Mee. Eji m aka na esonyere anyị rute kịta mara na onye na-amaghị ka o si wee mee ya n'akụkụ onye na-amaghị nke ekwe na-akụ anaghị ama nke ọ ga-emewe. Nke a mere o ji wee dị mkpa na ị ga na-esonyere anyị n'ihe omume Ka Osi Mee ka anyị na-agwa gị nke na-eme n'akụkụ gị n'obodo anyị ma n'ụwa niile ọkachasị n'ala Igbo be anyị maka na ihe gbasara Igbo ka anyị ji nọrọ ebe a. Aha mbe Emilia Onyinyechi Nwankwọ biko kene ọhaneze ka anyị na nna. Ọ dị mma ọhaneze anyị ekele ụnụ anyị na-apịachizi mmemme a nwe na-asị ụnụ biko ebe ọ bụla ị nọ nọrọ mma ekeresimesi na ha abịa nye amakwa na ubi maka ekeresimesi ọzọ ga-abịa nke ọtụtụ aga na amaha mmiri sọfegoro na nke ka na-asọta nke ka ibia ya bụ onye egbu n'onwe ya maka nwa ekeresimesi na osikapa ya na-eso amaka ọdịna nwa agụ ka anyị bụ anya ma nta ahịa Igbo bụ Igbo daalụ nna ngwa mbọsị a ga-akpụ isi akpụzi afọ ọnụ ebe afọ ọnụ